Obu we follow Bishop ihe ishi nkereke o. Akwe mani ya wala mreba gaba na social media ni nenga ni rume wage interview. Idi afọ le. 30 years. Ese? 30. Ewe fo na la gabi lo toke lara maso. Okay. Chief to turn back. As if chief to turn back, I sing it on no. Ata fela. I sing it on no. Or I'm on court, I sing it on no. Eweliwe. Check it. Branga be fair him once. Aling hope rook. Low to order. It's when you pass your card now. Yes, mega quote to Ghana. I will bring you down. Branga be a thought on Aram immediately. Go back. Ele woke again on a room. Working. Turn on. Okay. Look at. Ikege. As I get turn on get pro. Turn on get pro. Turn on. We're into the front. Look at. Burike yiri tablet imagine use. Tablet yash. Wherever fast bia, where aso bia. Onye riri. Akoko. Doti kurunga wa bingo. No totally no yiri butterfly faraga ni moya. Burike butterfly bianga. Onye riri. Bianga bia ngamo kaziza. Otele nwe branga bia mga moka bia opera de kwa gị na ahụ Abum slim girl. aya meshe okwu ga ahụ ngere oge na na-emeshe meshe okwu ga ahụ ejaba mara n'okwu ọ dị ngere ahụ ị na-abọghị okwu every time aya mere ji bịa nga ga ewe okwu ege awe slim girl imeghele n'ọnụ ewita ọ ga-awa amụ bịa ya nwe ya branga ma na ị ga-emeshilata okwu. Okay. Ya were phone gị. Okay. Ijomole, put that place if you don't want me to get angry with you now. Ijomole. Eh? Ị na-ekwu n'ime wepụ aka n'okpuru phone gị. Ejiro momo Bishop. It is 30 years. What year ka abụrụ gị? 1996. Otetra ahụ ị nwetụbekwa ibu kemgbe ị nọ 30 years. Ibu adịghị n'ime. Ka ihe mere n'ilu bedi all this while ị nọ 20 something ya ugbo ị nọ 30 years ka ị chọrọ ịlụ di. Afụbe m ezigbo nwoke na. Ele ihe ghọtara uwe nwoke iwe ezigbo nwoke ka ị mere understand a man iwe ezigbo nwoke. Achọ intentional man afụbere. Aya gente me magi English me magi Igbo asụ na emepụtụghị ihe ya na motoki. That your intentional man kọwara ihe mean by the word intentional na asụsụ Igbo. Achọrọ m nwoke ga-aghọta m because isi adịcha m mma sometimes. Kogbo ụfọdụ na-eme eri. Onye ga-aghọta m. Okay. See, ọ na-adị mma nwaanyị ma onwe ya kọwa onwe ya. Ọ na-adị very good. A man that will understand that fact na iwe onye mmeri eburu n'obi na iwe but mmeri gị also na-ekpa n'iro also n'iti na different men. Ọ wụkwa na oso ga-egwa anyị. Mba ọbara nke otu ahụ. Okay. Iwe onye ebe? Abụ m onye Ụmụahịa, Abia Steeti. Ebe na Ụmụahịa? Olokoro. Ebe na Olokoro? Amakama. Ebe na Amakama? Mkpuke. Ijo
ị nọrọ n'otu a gị na nwoke na-ayị gị nara onye a nọmba nwoke 4 or 5 wụ ndị gị na ha na-ayị mana the main one ị lọvụrụ amaghị imelia mbụ ofu ugboro. okay mgbe ị nọ na-eme ya ele ihe iji save nọmba ndị ka ọzọ so that the main one ị lọvụrụ agaghị ama ele ihe iji save nọmba ndị ka ọzọ so that nke ọzọ ezigbo afa ha dị nwee nke m fụrụ n'anya m save with ihe ọbụla m chọrọ ije save ya. ya wụ lista generator na-asa avụ ọtụtụ amụ lista generator ya wụ na-asa avụ ọtụtụ amụ Bishop. tem you Chineke agbaghị ọkele nke wụ bishop na gịnị mere ọ wụ lista ka ewu otu amụ ka ị na-enye ọkụ otu amụ ka ị na-enye ọkụ nwa bingo nwa webịa bịa akpọ bishop nwa bingo nwa dem you asị gị dem you Lord, I bring you down here. I think I'm joking here with you. I think I'm something get you. Give me a gabi upon bishop. I made the lay him question to take the moment when emergency. Okay, you will leave, sir. And when we say for number one, Mugu 1, Mugu 2, Mugu 3. Mba, I met to be Modikin. Ndanini ina ele ihe mere ni ji nwa obi na yi nwoke na yikwa other men around then the other one amaghị ele ihe ji nwa obi na-eme ya ka erizi mere iji eme ya because onye m yiburu before gbawara m obi so m say ewere m obi m lile nye ya so ọ gbawara m obi so m say aga m ekwe ka agbawa obi m otu ahụ ọzọ. And when I'm tagide enyo gị say baby clock it. No man, God, clock hates. Okay, enyo wa gị tie clock it. It's okay. Otele na wo onyo wa ya clock ya aka boyfriend ya. Otele go na eshushi. Mba, Adam neat, fucking neat. Ele na family shi na ya pụta ndị arụ nọ dị ya. Mba, ihe dị otu adịghị. Nne gị na nna gị ọ dị ndụ? No, ha nwụgo. Chai, ndonna. No one DJ begin ndo offer. Ndo chai. Offer no total. Enwere nwoke gị na ya nọ ugbu a, gị na ya na-ayị ugbu a. Otu a bịara nke ugbu a enwere nwoke gị na ya nọ dị na mma ị na-akpọ na phone gwe ya I love you gị na ya nọrọkwu na-eme mmekọ ka ị bịawakwa hia. Mba, ihe dị otu adịbeghị nka na-atụle. Nse nwere nwoke gị na ya nọ ugbu a ga bịawakwa ebe a. Mba, onweghị nwoke. Ka ebe isi na-awọchị m? Anọ m Dubai, UAE. Gịnị ka ị na-arụ na Dubai? I'm a Siri, I'm a so many things, but abra nke gbakwa n'iro. Kenti, listen to me. Ana m like it. Na make interview. If you joke with it, please give she here gawa. Eziokwu ka m na-ekwu. Hello, your phone ya na-arụ ya. Nwe nwoke gị na-anọ dị ya. Mba, nwoke anọghị dị ọ phone m ji arụ gị ọrụ. Okay, gee m ntị. Nye m chọrọ ịgwa gị na. Gee ntị ka m gwa gị. If you are here bụ iwe this thing na-eme na-egbu egbu. One thing na amaghị iwuru onye arụrụ ala. Onye ga-abịara gị na ndụ a onye arụrụ ala. Osho banka. Iwuru a very cunning and arụrụ ala girl. An arụrụ ala man will visit you. Okay. Na ya na-ewe akwụla. Ga-egwa m na-ewe akwụla. But na imechara akwụsịala ihe bidobara gị na akwụla na Dubai. Na ekwesịa listen to me. Some people na-ekporo unu resi mmadụ. Ị ghọtara? Na imere ya na Dubai bụ lee ekwesịrị na arụ ma ewekwa na akwụla gị sị ewu ha akwụla. Mba, abụrụ m.
Mba. Mba, bro, m na-arụ ọrụ n'obodo a na-emekwa biznes. Ka ọrụ ị na-arụ. Aga m akpọnwụ ya aha maka obodo a ha nwere ike na-ele. Were asụsụ be anyị gwa m ihe ịrụga. Ana m arụ ọrụ ndị Chinko wetara n'obodo a. I meela nwaanyị na nwaanyị bi mbụ? Mba, ihe dị otu a dịrọ. I nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Enweburu m ya mbụ bọtụ etufugo m ya. Ọ mgbe a gbawara m obi ka m gụrụ ya. Ka ihe mere iji nwee ya? Ka m were ya na-enweta n'onwe m na mgbe ahụ a gbawara m obi. Ka ihe meziri na iji tụfuo ya? Ahụ m na ọ dịrọ necessary ka ọ ghara ịma m arụ. Ị nọrọla ụta ga-ewere otele gị egbere nwoke na WhatsApp gị na nwoke akụrịtawa na kamera na WhatsApp live? Mba, ihe dị otu a dịrọ. Ara gị ọ nọ n'iro? Mba. Otu ị na-enweghị ike nshi gị oghere oghe ebe ishi anyụwa nshi. Mba, okwogo oghe dị anyị. Afọ ole ka i biri n'ala Dubai? Anọgo m 4 years. Kemgbe ị lọtara Nigeria last? Abatabeghị maka sị na Nigeria agbaga ọkụ. Ụmụnne gị ọ dị ole? I dị 4. Iwu onye ebe? Abụ m onye Abia steeti Ụmụahịa. Ụmụ nwoke ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? Ụmụ nwoke 5. Enwere mgbe a tagide gị otele gị na-ada iwe ka fan mebiri ebebi iwe Mba, ọ dị adakwa otu ahụ. Ọ na-ada n'ọma. atagide gị mbụ kọta asụ ụta aka ya na ama aka gị n'ike. Mba, ihe dị otu a dịrọ. M na-agbagode na mmiri. Kama tembi nwa pinko nwụrụ anwụ gbagbukwa onwe gị na mmiri. Onye eriri eri gbaga wuchi mmiri. O dị mmadụ gị na-atamaga na ga-eshiwa azụ dara ịgwa m sị gbaga mmiri pull up beside ịgbaga mmiri nwa pinko nwụrụ anwụ ịbịara nga abịa ịgwa m sị ịgbaga mmiri hụbedị lụrụ onye eriri eri. Ewere amụ soja asacha gị blad otele nke nwere kọmpa nke nyere amụ ọkụ ịbịa nga abịa gwa m sị ịgbaga mmiri. Totele gị asị gị demyo totele gị wụ lista amụ ịbịara nga abịa gwa m sị ịgbaga mmiri onye eriri eri. N'otu ike gị shi yichaa sadin azụ bịara nga abịa gwa m sị ịgbaga mmiri gbaga wechi mmiri. Bụrụ ike nkịta akpọghara ọtụwaila bịa nga abịa gwa m sị ọgbaga mmiri. Nwa bingo. Eleghị ije ese gị tattoo ma n'ike ma n'aka. I like him tattoo. But ọ bụrụ na m sekwere n'ike. Ọ just n'aka m. Atawa gị ga-enye elo dị mkpa ileti. Oh baby. Spell lawyer n'Igbo ọya. Agụrọkwa m Igbo, master tanwụkwa ya n'Igbo. Ọya, tiwe dị mkpu ma ede ya ede. Oh baby. Oh baby, I'm coming baby. Oh baby. Oh, abịawala m baby. Oh baby. Genotype gị? AS. Blood group gị? O positive. Kwe mana ihe anyị mere ebe a ga-apụ na social media niile m ga n'iru. Yes. Phone number gị? N'ebe a.
Okay. Listen to me. Listen to me. I'm going to give before. If you're not ready for this interview, get out of this place. Boy, your phone number. +1 +971 50. Watch Italia. Watch Italia. Well, quiz leak. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. Get just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka Bagoko. +971 508177 453. Yeah.